Vote 104.3 FM. Adam show na email enjoy egwu ndị a niile mkpọlụ gị nnọọ eji m n'aka na ọ gaziri ọfụma ịghọtago maka na tata anọ bụ Tuesday and achọrọ m ime a mixture of this and a mixture of that ka o wee na-adaba maka na m amụrụ m ụdị ịnọ na ya amụrụ m ka o si wee makwụrụ dịrị ebe ị nọ mana obi m niile na-agwa m that na anọrọ katakata ma kitikiti ma mgbagharị na be gị mgbagharị ọbụla a ya enwe bụ mgbagharị dị mma mgbagharị ga-eweta ego mgbagharị ga-etinye nri n'elu tebụl mgbagharị ọ ga-awa agbagharị chepụta dị fulfilled si yes na effort gị niile na ike gị niile adịrọ wasted ịghọtago so na-asị gị daalụ na-asị gị nnọọ Aunty Chinaza wuchigo anachetego m azụ ka m wepụta ife nji maka ya wee bịa ka ntị aka na-akpa nnọọ wepụta ya ka o wee na-aga ọfụma ịghọtago alright so tata anyị ga-ekwu maka nwata nwoke ọmalịcha nwata nwoke malụ mma bịa sị m na ọ dị disappointed na one na ọ marọ na nwanne ya nwanyị na baby mama ya dị na mma ịghọtago na ọ marọ na baby mama ya bụ nwaanyị mụtara ya nwa na nwanne ya nwaanyị na naanị ya dị na mma na nwanne ya nwaanyị ga-esi n'azụ ya wee jee fụ nwa ya na baby mama ya na nke riziri ọnụ bụ na ahụ na-aya nwa ya nwoke na onwere onye gwara ya na ahụ na-aya nwa ya nwoke na nwanne ya nwaanyị ma jee wee jeruzie wee kpọbazie ya wee sị ya na nwa ya nwoke na-arụ adịrọkwa ya meanwhile nyanwa na onwe ya bụ nwanne ya nwoke ọ gwara ya na ọ na-eje ya bụ ije nke bụkwanụ nne nwa ya agwarọkwana ya na nwa ya nwoke arụ adịrị ya nne mụtalụ nne nwa ya amarọ m na ha na-aba enwe fon amarọ m na ha na-aba na-akpa na fon amarọ m na mama nke nwaanyị enwe fon but onwere onye gwara onwere ka esi wee gwata ya na nwa ya nwoke na-aya arụ na nke gbariziri ya isi nnọọ wee mezie ya ọ dị dumbfounded bụ na dị nke nwaanyị mụrụ nwa hapụrụ nwa wee gaa mba ọzọ a nna gwa ga-abụ ọkwa na Nigeria ọ pụ outside Nigeria hapụ nwa ya n'aka mma ya nọ nwanne ya nwaanyị jezi inu wee bịagwazie na nwa ya na-arụ adịrị wee si akana na nya mma bebi mama ya kana na ya akpa gba ka nke nwaanyị gwabaziri ya na nwata nwaanyị anọkwa Nigeria na ọ hapụrụ nwa ya n'aka mma ya wee mee ya bụ travel n'ebe a nke ọ nọ wee luzuzie ya na ọ ma na nke nwaanyị bụ nwanne ya nwaanyị na ọ bụrụ izizi ọ na-eje afụ nwa ya nwoke na ọ na-ejerịtọ n'azụ ya akwụkwọ eziokwu ọ fụrọkwa anything wrong with nwanne ya nwaanyị ije na-afụ nwa ya nwoke na-agwaghị agwa mana m onwe afọ m ya as something wrong mana ife mmepe phone line ka anyị chọrọ address three things. Nke izizi ilo na nwanne ya nwaanyị ije na-afụ nwa ya ọgba moto jee ọha ka Abia steeti hapụ Enugu a jefu nwa ya iche nọ ihe dị mma o kwesịrị na-eje ya bụ njem na-agwaghị nwanne ya nwoke. Nke ịbụọ ilo na nke nwaanyị hapụrụ nwa ya n'aka mma ya ị na-anya na Facebook a edem ya sị Ichelu na ịhapụ nwa gị n'aka ndị nne ya ochie dị mma because na obe village ebe mme ya nọ ka ọ hapụrụ nwa ya wee mee travel. At this point ka ihe na-eme nke nwoke advice ime kedu ife ị na-akwado nke nwoke ka o mee kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 and of course ya bụ nwata nwoke na-ege anyị ntị because o need advice and nyewe advice ihe ga-emebi maka na mụ Aunty Chinaza dị m tolerate some things o nwere ihe ọ ya wee meele
mana imetere ya and mo nwa man condone kwia ịghọtago onwe ka ọ bụ na ndị tu ọ bụrụ onye ma m ọ sịghị m na ndị too old fashioned for my age mana amarọ m ife ilo kpọọ m na 0706048 5853 ma kpọọ na 0915 570 8347 0706048 5853 ma kpọọ na 0915 570 8347 cheta na anọ m na Facebook ije na Vote 104.3 FM anọ m ebe a na Facebook anọkwa m na YouTube Vote ODENIGBO ije na Vote ODENIGBO ị ga-esonye nwụla anyị direct na studio efu ihe anyị na-eme otu anyị si eme ya na ebe anyị nọkwa na-eme ya anọkwa m na Radio Garden ọ bụ na ị na-eme travel ị marọ ka ị ga-esi wee na-esonye anyị na program anyị ọbụla jee na Radio Garden download ya from your Play Store. Once you download ya, search ya Vote 104.3 FM Enugu. Okay, bupute gị. Igebe anyị ebe ọ bụla ị nọ ị ga-enweta nwanyị. Hello. All right, 07060485853 one at 0915 570 8347. And ihe na-ewute m na this case bụ na ya bụ nwatakịrị nwaanyị nke nwoke anụchakwa anya nke nwoke anụcha anya mgbe ọ nọ na nke nwaanyị dị ime ịghọtago mgbe ọ nọ na nke nwaanyị dị ime ọ fọnwụ obere ka ọ nụọ ya mana ihe mere o jiri ọwa ya nụ ya bụ na ndị befe adịghị anụ ndị osu and nke nwaanyị bụ osu ndị befe adịghị anụ osu so ka ihe a ma ọ bịa na-eche na-asị onye nwere nwa hapụ nwa ya ọkara ịdị iche ma ọ bụ na ọ nọ ya anụ dowe ya n'ụlọ ọma nna agba n'ilo ka nsụọ igbo anyị aghọtanwu ọ bụ na ọ nọrọ ya anụ wite ihe a na-eme kịta anụ ọ bụ na ọ nọrọ ya anụ na ọ na-adị ya ka ọkara ịgba n'ilo wee na-asị ya na situation dị iche because why unu abụọ ya nọkọ na amarọ m ife melu nke nwaanyị ji wee hapụ Naijiria jebe obodo ọzọ amarọ m na akwụkwọ ka o jere ije gụọ ebe a nke họsụ ka o ji họsụ anyị amarọ nke o jere ime bọtụ nke ọ bụ na o jere ime amarọ m na ọ dị mma otu o si wee hapụ ọgwarọ dị nna nwa ya onwere onye ọ gwara hapụ nwa ya n'aka mme ya wee mee travel amarọ m ka anya bụ ife si wee dị na ntị unu onye ka m ji esi ka m bịa n'ụbọchị nkịta maka na nke nwoke si na at this point na ọmara ife ọ na ihe ọ ga-eme so na ajụ unu kedu ndụmọdụ ị nwere inye ya bụ nwatakịrị nwoke. Hello, gbatinata redio gị. Amarọ m na netwọk amarọ m nke ọ bụ abụ but enotus m na miss kọlụ bata ọfụọ so jisike na-atra ị ga-enweta ma ije na Facebook Vote 104.3 FM adrọpụ m question anya ebe a you can interact with me ebe a. Hello, mgbede ọma ka eke ime. Hi. Alright, ọ dịka anyị akpọchara obere egwu nna chetakwa azụ emebekwa ya ka esi eme ya kedu ife ilo mụ jee eme gịnị ilo mụ jee break ka ọ ka anyị na-atrai ka anyị ma na ọ ya aga 07060485853 ma kpọọ na 0915 570 8347. Hello. Ka eke ime mgbede ọma. Ka onye na-ekwu 07060485853 ma kpọọ na 0915 570 8347 0706 0485853 ma kpọọ na 0915 570 8347. At this point ọ dịka kịta ka anyị ga-ejezi break maka ya bụ ife na-eme phone anya ghọtara m ya. Okay, cheta na nọ na Facebook, cheta na nọ na Vote ODENIGBO, anọ m na Vote ODENIGBO ije na
YouTube, ị ga-enweta m na Volt Odenigbo, ma ị jee na Facebook, ị ga-enweta m na Volt 104.3 FM. Hello? Ke ime? Hello? Ke ime? Hello? Alright, so at this point, m ejezi break maka na ya bụ ife akalia. Meje break na cheta azụ mmepe phone line man ya aga ka ọsọsọ Facebook ka anyị ga-use. Cheta na ị ga-interact with me on Facebook, Jenna Volt 104.3 FM na Facebook, Volt Odenigbo na YouTube, 0706 048 5853, maọbụ na 0915 570 8347. Na cheta azụ, ndewo. Friendly talent ka anyị na-ayọ Chukwu. Nke ga-ere anyị gbara anyị ọsọ n'iru ka anyị ga-aga. Onye Cecilia, what's your name? Good evening, Auntie Chinazo. What's your name? Don Frank Ugeze. Good evening, Auntie Chinazo. I think the man should go. Oh, don't worry, I'll come back on air to read your messages. Onye Cecilia, what do you mean by what's your name? What are you? You fam. Lori again.
promise that you'll never be. Alátigbo gidi ya, alátigbo gidi ya, alatimenyo gị mkpakwu, ya bụ oge egbuo.
Mm. Anachetego mazụ na Volt 104.3 FM na Sigidalo Ndeje. Yes, so asị m ka anyị baa ya time ka mmalụ na netwọk anyị anachieta azụ because aghọtara m ife netwọk na-emeta ọkwa nya ka mmiri izo mana taa ka netwọk chọrọ igosizi anyị shege nke o ji wee bụrụ onye anwa na-eru ule anyị mana anyị enwa ya emeri ya. Do you know why? Maka ọ bụ na ọ garo na phone call ọ ya aga na data. One thing, netwọk data na phone anaghị abụ ofu. So chekie ọ bụrụ na ị nwetara m na phone jee na YouTube ma ị jee na Facebook. YouTube bụ Volt Odenigbo, Facebook bụ Volt 104.3 FM. Ịghọtago? Then ọ bụrụ na ị chọrọ ọ bụ na maybe na o nwezikwa ka magic si wee mezikwa
Obuzia na inwetelu m na phone on 0706-048-5853 maka miracle no dey tire Jesus. O nwere ike ọ ma work ọrụ gị work ọrụ onye bi. So kpọọ m na 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347 and of course onye jikwa Cecilia Don Frank Ugoeze ana m afụ meseji si na YouTube ga na cheta azụ ka nza ya n'oge na-ete ha aka. Hello. Good evening. Kime. Ka afa gị na ebe isi akpọ m? Afa gị bụ gịnị? Joseph, Ebu boy. No, ka ebe isi akpọ m? Wenite n'onu gị na ya nọrọ na bedroom. Ihe abụrụ bedroom matters. Okay, 0706-048-5853. My one at 0915-570-8347. Achọmịmma na ị ga-enweta meseji sai na Facebook because why? I need ịgụpụta meseji ọ bụ na o nwere nke anyị nwere ebe a. I need ịgụpụta meseji sai, right? 0706-048-5853. My one at 0915-570-8347. Hello. Hello. Good evening. Sharon. Ka afa gị na ebe isi akpọ m? Okay, Chukwuma Child Brain no. Ndekwa maka ebe isi akpọ m? No. Gaa n'iru. Okay. Daalụ. Daalụ ị na-eme ọfụma. Daalụ sọ. Oh. Kotu na iku nwa osu. Ọ mụrụ nwa. Ndị befa tradition na ị ga-akpadozi isi na aname tradition. Ndị bụ unu village gị si na unu adịghị anụbata osu. What else? Ka ị chọọ ka o mee? Mba na village the girl nke nwoke ya akpọnwụ the child. Ọ bụrụ ose ha okwu. Ọ dị eso okwu. Okay. No problem. Daalụ. All right. Ọ dị eso okwu onye ọbụla village ọbụla obodo ọbụla nwere their own tradition. Ịghọtago obodo ọbụla nwere their own tradition. Iku nwa onye kpọ nwa na onye akpọghọ nwa dị eso okwu kama na ife na-eso okwu bụ the bone of contention for the guy bụ na nke nwaanyị hapụzila nwa ya. Ihe o ji hapụ bụ ori ya nwa bụ na ịmago ijesi ka ije naba nwaanyị nwa ọ dịka ịdị wicked. Amụcha nwa esi ka ikurukwa nwa maka na ọwa ọkụ ọzọ dịka ịdị wicked. Ụmụ nwaanyị na-azọ nwa ebe a iche na afa ga-emenwu ife dị na ya. O rugo na ome kama ị ga-asịkwa na ịma mmekwu nkwazi nekwa ahụ na achọkwa m ime travel. Unu akpa atụkọ isi ọnụ because enwe a child nọ at the center. O nwere a child bụ na onye anwa bụ ife jikọrọ unu na-abụ. Amarọ m na ọ the right na nke nwaanyị make all these plans si hapụ obodo. Ọgwahọ the father of nwa. Ịghọta. Amarọ m na ịghọtara ebe nsi abịa. Amarọ m na ilo na ọ the right. Mana ọ bụ na ọ dị wrong nsogbu adịrọ ọ bụ na ọ dị right uche onye adị njọ. Uche anyị ka anyị na-achọ ikwu. Hello. Eji adịkwaga adịkwa gị dị anyị. Biko ebe ama m na onye a na-egekwa redio ama m na nwa m kwesịrị come across this number but ọ bụ na ị na-ege redio biko ebe a radio station and every day anyị na-enwe topic for the day. Ebe gị na ntị Chinazọ na-anọkọ na Volt 104.3 FM. Program anyị bụ Odenigbo anyị na-eji asụsụ amarọ m na Igbo ka ị na-asụ amarọ m na French ka ị na-asụ amarọ m na Latin mana biko jisike sụọ asụsụ onye ọbụla ga-anụ onye ọbụla ga-aghọtanwu. Hello.
ịkpọchiela azụ nnọọ. The guy. Okay. All right. Dalo. Oh, dalo. All right. So Brain Charles na si na o kwesịrị egwu ya. Na o kwesịrị egwu onye na ya mụkọrọ nwa ọnụ. O kwesịghị ijust nnọọ a na-anụzi anụ. Nwanne ya nwaanyị bụ nke nwanne nke nwoke na-emekwa n'onye bụ ife. Na-eje oje fu nke nwaanyị ọfụ nwa nwanne ya nwoke. Ọ dị agwakwanụ nke nwoke na ọ na-eme ya bụ travel. Ọ dị agwakwanụ ya na ọ na-eje ụdị njem a. Nyanwa bịa nke nwoke bịa nụbazie n'ọnụ nwanne ya nwaanyị na nne nwa ya mee gịnị na baby mama ya mee travel outside Nigeria. Outside Nigeria hapụziela onye nwa. Akwa ya kpago nkata ebe a kwekọrịta na grandparents na-emebi ụmụaka. Ha imagine ịhapụzi ọ bụkwa ịnọkọta ịgbachatara ụlọ. Ọ bụkwa ịnọkọta na-esi ka irute ụlọ. Ịhapụzialụ your mother. Ya bụ grandmother the child. O nwere onye gwaru nke nwoke. To me ya kwa neglect. I'm why but all a neglect ka ọ bụ in my eyes. Ma from nwanne nwaanyị, from nke baby mama, from the mother of the nke nwaanyị. Oh, neglect. Amarom no ife the boy mere iche. Amarom no nwere ife na asop. But according to him, o nwere anything ume na ọ bụ na o me. Anya nwa amaro na ha kala egwu ya. And ebe aka communication comes in. And we hear about communication. Communication is very, very, very important. Communication is very, very important. All communication, obviously communicate and not assume. So ki say assume tofu one day, ki assume te man puta na DJ. So na it communicate na di okay mkpa. Hello. Mgbede ọma ka afa gị na ebe isi akpọ m. N'afa gị bụ gịnị? Oh, ka afa gị. Chinwe okwu nnọọ, voice gị dị down. Ngwa gaa n'iru nnọọ. Dalo. Uchonya Danger 0706 048 5853. My one is 0915 570 8347. Hello. Good evening. Good evening. Can I forget every album? James from Ogbete, no. God bless you. Bless you too. I've been trying to report these things to Mana. Yeah. Dalo so. Because in such a thing can exist in one who stood Amadu and every Christianity dominates everywhere. Na-aga n'iru na nri na-ekwu. So mana ebe ọ si etu a dị. Ma fụrụ ihe ọjọọ dị gas mere ma Israel ebe ọ bụ na nke nwoke jụwa isi. Because anyị nwere ụdị case ahụ, anyị nwere ụdị case ahụ somewhere. Anyị jere ịnụta nwaanyị, a sị na ha na-abụ ekwesịghị ịnụ dịka di na nwunye maka ndị nke abụ amadị nke abụ dị nke abụ. Anyị mechaa fight gide ya till I break that rule. Anụwara onwe ha. The Bible sị na enwere ihe dịka amadị n'osu. Mana ebe bụ na ndị nke a gere ntị ihe parents ha kwuru wee ma onwe ha avoid ịnụ. Nke nwaanyị ga-achọ n'uwe ya nụ, ọ ga-azụ tụpụrụ na nkịtị like that. We hapụ ime travel gawa ebe ọ ga-achọ akara aka ya. So from ihe ọjọọ o mere na
na ị travel asị ọgbara ọdị ma gwa di ọka bụ di ya ọkwa achụgbu ya maka na ọ asị na ọ bụ na ha bụ osu na abalị na ha ma nụrụ onwe ya ọ na-adịpụrụ family ahụ to me from here ga-eti blame holiday. All right, daalụ. All right, so ọ sị that na nke nwaanyị ime travel jefu chetakwa na nke nwanne cheta na nwanne nke nwoke buturu nke nwoke ka o si mata nke nwaanyị mụrụ ya nwa. So without nke nwoke nke nwanne nwaanyị akaghị ịma this girl. Now marriage awa ọkụrụ mana amụrụ nwa si na ya edobe nwa nwanne nke nwaanyị nwanne nke nwoke nwaanyị na-eje afụ dị nwa to the point ya ọ na-afụ ya ọ bụrụ na o je once no once nke ị na-eyi ọ na-ejecha 5 times n'ime 5 times a nwanne ya nwoke adị ama fine. So now nke nwaanyị nwanne ya nwaanyị bụ